You be plumbing man or plumber man. You go do water they run for kitchen. You know go they run for master bedroom. My brother will spend money do this house. You know why he call you? You go they do work. You. Ele bi fejege ko balagaje. Ele bi somaga. Isebem sogaga. Opiga jegecha. Ainga. Aiga ebe. Gacha. Hey. Obini gwa na mprakwa tule. Ele otu ihe chiru otu chiru anyị n'aka. Ya ala anyị na mmege. Ele otu ihe chiru na generation aka ihe niile agasasịa. Isa anyị gasa ahụ gụ na onye gagecha. Mengwangwa anamala ka ịsa ahụ n'ezigbo chi ojiji biko amala ka ịsa ahụ n'ihe enwe you get why hipotem selege so mbaga bathroom gbaga isom na na guide m ga mgbe ọtọ mgbe si progress asịgo from guide mgbe mgbe ọtọ nna m gawakwanụ m gatule ihe gbasara lamizi I'm going to go Christmas. Gaga lay snake in the plane. Gaga guy gangam to lay. Photo. Wulam. Dog when I can nam. Etielemi no one. Etielemi. Come on, joke. Ibiari ibu mebu. Ki ibiari edu medu. Because I was in top of Anya Granolu. Oh yes, that is what it is. Dog won't chop the bone where they hang on his neck. How we hear to him boy yo. Me ko no se so chineji. Ngam to le mi. Efe wala ka di na efe la deso. Wetu aka ga ni imeru gulo onwe go. Gine metu ko take anwa aka ebe so jegem nazu. Esima ga meru onwe m. Ihe posiga go no ele ezigbo angel shi n'eligwe udi ihe dị otega. Gina aka gị na-arịrị. So ote nu ugba. Udi mmadụ gị kpekpere n'eligwe he sendere ga ezigbo angel. Agwara gị obi n'igwe bụ anya n'ele obi. Ọ mara onye fitiri go he ko sendem. What you added versus what you got. Imela order. Ihe mere order. This is what you got. Menam gwangwa gacha. Hey. Ile angel na agha ha biko na ahụkwule m ga-asa angel ga ahụ mbọ. Agbanwele. He change. Eyi blame celestial body. Celestial body ana asa. Ni buzi we n'equity body. You Teresia ya wo erigere m ha. Ene m ngwa. Utem shi ngige ekuko nwa ala guru. Menam gwangwa gacha.